confidential your elephant umbrella na mi fire banana leaf kedu ife na rasiri nwunye mmadụ kedu ife kpalili mmụọ gị ọ bụrụ na nwunye mmadụ kara gị mmadụ isi nwoke na-agba mbọ iji wee fụ na family kwudoro nwoke na-agba mbọ na travel around the world na-eme sure na ụmụ ya na nwunye nọ mma ngwa bụ gate-man ngwa bụ house boy ọ bụrụ nwunye bụ your problem confidential your elephant umbrella ife legwena bụ 99 ife legwena bụ 99 na mpagida mma gị ama ngwa gị ya mana ife akara gị mmadụ isi chaala nwunye ndị mmadụ ọgụ ife ndị anọ ladikpọ ndị ha anọ ose ọnịcha ndị ha anọ ọchanja ọdosi ụmụ boy feelings know that na nwunye ndị mmadụ kara ha mma ịbara boy for ịgba boy 5 years ya bụ boy na-ara nwunye ọga bịa madam ọ bụ na kukumba na-agụ gị ịgwa ọga ọchụtụ ofu nwoke nye gị karịa isi n'azụ ya na-eme ife na-asa ala oyi karịa isi n'azụ ya na-eme ife mana ọ dịrọ mma biko na the rate this young boys this youth you have this girls on the street ọ bụrụ nwunye ndị mmadụ kara ha mma ọ dị very very horrible so gee ntị ngwa gị ịmara ife akara gị mmadụ isi chaara nwunye ndị mmadụ focus on your life because na the matter dey go too much a lot of women particular place la mmụọ because na oga jidere ha ebe gate-man or house boy nọ ha n'elu so share the video ka o ruo onye ọbụla aka ị nọ Ọnịcha ị nọ Lagos ị nọ Port Harcourt chara nwunye ndị mmadụ focus on your life share the video